Ndị ọma na-ege ntị, ekene m onye ukwu, kene onye nta, kene nwoke, kene nwaanyị. Asị m konye chiri onye azelu. Biko, ozi ya na-ezi dị oke mkpa. Ihe nju esi ka nsụ ọnya n'asụsụ be anyị bụ maka na ndị be anyị ka na-ezigali. Ọ bụ na tata bụ izi na afụmọmụ ahụ Maazị Achebe Paul MAP eziokwu bụ ndụ nke mbụ na Biafra land. Amalụ m ka eji apampa okwu ete okwu ude enebe mbata ngwa gị okwu ka ọ dị. Ihe nji ekwu ka ọ dị bụ ka i wee malụ na ọ na ka ọ dị. Ọ dị gị mma iwere, ọ bụ na ọ dịrọ gị mma ịhapịa, maka na ọtụtụ ife emego. Ozi m chọrọ ịbịa zigalụ ndị be anyị n'ụbọchị nke tata bụ maka ife na-eme na mgbago ugwu. Ife a na-eme na mgbago ugwu unu na-afụ, ihe a bụ ihe ndị oyibo na-akpọ retaliation. Ndị ugwu na-retaliate ife niile ọ dịfa ka o mee na ndịda anyanwụ mba ala Biafra. Kedu ife a na-retaliate? Unu n'anya unu afụ na IPOB bandụrụ anything befi ndị Fulani maka na ha nwa na-agbanye ọbala mmadụ n'ime mbụ ha na-edi na efi. Anyị wee sị mba na ya ma ji ọnụ ego anyị na ọnụ anyị wee rite ọnwụ, anyị wee bandụ ọnya. Now iji gwa gị na ndị a the wise mala ife karịa ndị politicians na-echekwata ọwụwa anyanwụ, ha wee nọrọ anị wee kpaa nkata kedu ka ha ga-eji wee retaliate ife niile ọ dị ha ka eme fa na ala Biafra. Ha kpacha nkata, ha malụ na ha pụta bịa mee attack openly in retaliation. The world will condemn them and onweghị onye ga-aside ha ga-eluzu woefully. Ha wee nọrọ anị wee kpazie nkata kedu ka ha ga-eji wee retaliate ọ na-eye ebe ha mechie the thing. Uche gị nwa amadị ya, uche m amadị ya, anya ma nwe sense wee cheke ihe abụkwa na retaliation. Ha kpachago nkata, ha chọbazie onye ga-ebido aka. Unu n'anya ọnwụ Deborah Samuel nke ha ji okwute wee tugbuo ma mụnye ọkụ. Deborah Samuel mpịa bụ onye Niger steeti, onye ugwu, mmịa bụ onye Yoruba. Ọ gbasara ndị Igbo mana unu na-egekwa ntị. Kiti ewere okwute tugbuo onye. Kiti achị gị na-eme ngagharị iwe, ha na-eme protest, ebido mụba ife ndị Igbo ọkụ, gbaba ndị Igbo lutube zubo oshi na shop ndị Igbo. Kedu ife a na-egosi gị? Ya bụ retaliation. Enwere okwu uche gị gbana ya retaliation befe mara ya na-eme. Achọwago ndị Igbo ka egbuo, amụnyewego shop ndị Igbo ọkụ, ha nụsawago ndị Igbo ọgwụ. Ịjụọ ha na ha sị gị na-eme protest na ha bụ Deborah. Ifunu gị ebe mmadụ gbu mmadụ na-emekwa protest tinyere, mana ndị be anyị ama awọtịa maka na ha kpa nkata anụwa n'ụdị ndị be anyị ama awọtịa. A na-ekwu ka na-ekwu nke a na-aga wowowa na-ada ebe niile gidigidi ka ife mere again. Ha ewolu bọmbụ ga tinye na winner school. Ke ndị na-aga that winner school, ke ndị bi na Kano, ọwụ ndị Igbo bi na Kano na-eme ihe dị a. Ọ ndị Igbo ga-etinye ụmụ ha dị, ọwụkwa ndị Biafra ihe ju dị, bọmbụ ahụ ada ke ndị ha gbukwa ndị Biafra. Ihe jụọ ha ifo ihe na-eme. Vanguard newspaper report gwa gị na ofu onye bịa welu bọmbụ ahụ tinye ma gbuo onwe egbukwuo ndị ọzọ tinye. Mana immediately ha report chara, ha kpọọ ha na phone si ya ngwa wepụ ya. Ha sizie gị no cylinder gas. No cylinder gas mere all those things. Essentially jụ gị bụ ka cylinder explosion ngeji wee butu ụlọ full building wee kpamkpamkpa niile na ụnụ fọ ka o dị ka anyị cylinder be ya ahụ. Ọ gbara ọkụ o, ọ bụrụ na o nwere ọkụ wee gbaba ọkụ o n'okpum. Ihe kata ha kpara ya, ha retaliate go. Ihe aka na-akpọ retaliation, proper retaliation. Aka na-ekwu na ihe ahụ mee gịnị ka ha mere again? Ha ebidokwa again zubakwa ngwaahịa ndị Igbo n'ụsaba ndị Igbo ọgwụ. O nwere onye ga-echeketa echiche wee malụ na ihe ahụ retaliation. Ha na-retaliate maka na ha enwere ozi ike ibu efi ha wee bịa n'ala Igbo. Mana gịnị mere? Gịnị kọsịrị ihe niile a? Ihe kọsịrị ya bụ na ndị be anyị bụ ndị ntị ike. Ndị be anyị sị gị na ha da agba
ọsọ mmiri na ha na-eche ka mmiri zoo masuo ha arụ before ha gbaba ọsọ ọ ife ga-emefa n'ugwu. nke unufu bụ just testing, ha just na warm up na ife ka ya eme n'ọdịnihu, ife ka ga-eme n'ọdịnihu kali. ndị akpachago nkata enwelo ka ịfụ ka ha pụtasị gị na ha na-retaliate direct to anything IPOB na-eme. ha ga-ewopie from IPOB, mana ife niile ha ga na-eme, ha ga na-atageti ndị be anyị nọ n'ugwu. nyanwa ka nji ohere a wee na-akpọ ndị be anyị nọ n'ugwu na tabanụ maka ife mme bifo anụ agha Biafra ka ọ yara ime unu, ife mme mgbe a na-anụkwa agha Biafra ka ọ yara ime unu. ndị Igbo na-ekwu okwu si na ekwu ya ekwu mere okenye ma ekwuba anụ ya anụ mere nwata. agwago m unu ka m si aga unu. ndị akpachago nkata dosiela anyị ihe fa na-eche na bụ anything mee na Biafra land, ha ewere ofu ihe ha mapụta. ha ga-eji ivunu onye Awụsa na onye Awụsa ibie nnụọ ọgụ wee nwụọ, ha ga-ebido riot ya wee gbaba ife ndị Igbo ọkụ. anything mekwala n'ugwu kịta, anything wu protest against ndị Igbo. ihe a bụ nkata ha kpa. ihe nji agwa gị ife a bụ ka ị ghara isi na ịmalọ, ka ị ghara isi na inwelo dị idea na ịmalọ n'ife a ka ha na-abịa. ọlụ m ịgwa gị ndị be anyị si na izie m ozi m ga-azie eze na aga m eje m isi m gaji ebute eze n'isi na mama aga. ezigo m unu ozi ahụ asị m ozi unu ọsọ unu welu unu ile unu wee gwa eze unu ọnụ. unu like ya unu si okwube ka o si ekwu, anyị adịla interested, we are one Nigeria. asịlọ nga bụ na one Nigeria, mana ị bụrụ one Nigeria emekwa na video shim because they are killing you because you are Igbo. don't try that. unu n'anya ife niile a na-eme kịta, ebe obi ha ncha niile dị bụ n'ebe ndị Igbo nọ. ene ga-eji wee gbu unu ka ha na-egbu unu, ka ha na-egbu ụmụazị. na-ewe ede ọkụ n'ime skuul, ha si gị nọ silinda ka ihe gbasata silinda na skuul ka ekoji wee bụrụ na skuul. ndị be anyị ndị akpago nkata, ndị a dị very wise. the Fulani ha dị wise maka na Britain na-akpalụ ha nkata. ọ bụla ha nwa ji aka ha akpa nkata ahụ, ọ ndị Britain na-akpalụ ha nkata. and onye nwa akpata na ọ dịfiọrọ arụ ka unu dikoduo dịa nkata. nyanwa ka ọ ji wee bụrụ ọlụ mmụọ ịbịa kọwalụ unu nkata a na-akpa. akọwago olu mi unu, and ọ bụ na ọ ga-ekwu unu malụ na ife ngwala unu bụ 100% ka ọ dị. ndị abịago ife ga na-anụ kịta bụ bọmbụ ga na-ada ebe niile, riot a ga na-egbu mmadụ kina. from now on unu ga na-anụ ụdị ya. onye ka nọlụ n'ugwu nọlụ onwe ya dị. ndị akpachago nkata anything. ọnwụ Deborah bụ retaliation, bomb blast na Kano bụ retaliation. unu afụ na ha ncha niile bụ nke ọbụla eme atagetiwe ndị Igbo na atụ bọmbụ na bọmbụ da ka eko ji wee gbasta anyị. ka eko ji gbasta anyị. unu ke ihe gbastala ebe a na-agba ọkụ silinda ka eko ji wee lute na skuul. oke na bomb blast me ka eko ji wee gbastazia ndị Igbo na-azụ ahịa. ọha ebele ka ya eme, kama ha ga-eme ha jiri nwayọọ lutube ihe dị a. ndị akpachago nkata niile tinye jara. eji m ohere a wee na-akpọku ndị be anyị niile ebe ọ bụla ị nọ. unu n'anya ife na-eme, ife a na-eme kịta, ife a na-eme mmiri a na-elu, ọ ga-ama onye ukwu ma onye nta. ọ gụcha ka ọra m n'ọnụ. before mmechie dis video ka m gwa unu ihe unu na-afụ bụ retaliation ka ha nọ n'ime retaliation. ọ gụcha retaliation ka ijiri unu mgbe chikadi wee chụọ na ewu ojii before chi ejie. ọ kakwa mma ka anyị natawa na ndụ da na ịnata n'ozu. ekwuchie m ka ọra m n'ọnụ. onye mara asụnye asụọ n'odo, onye na mara asụnye asụọ na. once again afa mbụ MAP eziokwu bụ ndụ 1 ya mala anyị niile mma. na-esonyela anyị na Biafra Unity TV na YouTube. sonyekwala anyị na Instagram Maazị Achebe Paul. sonyela anyị na Twitter Maazị Achebe Paul. one love my people until mbịakwa your way again. Almost here Biafra.